Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, anyị abatakwara ọfụma. Asị m na tata bụ afọ, si ka chi afọta afọtala anyị ndụ, fụtala anyị udo, ka aja anyị Igbo gọzie nwoke gọzie nwaanyị. Asị m nke onye na-eme gaba, onye chọọ onye chụta, onye gbuo onye gbute, onye yi onye yọta. Asị m ọmaka ma elu mmadụ niile. Asị m ife anyị eri tata bụ afọ bịala anyị, mana nke ya eri anyị gbara anyị ọsọ. Asị m ụgbọ anyị ji wee pụta ata dịkwanụ mma, mana nke anyị eji wee bata ya aka ya mma. Ọmaka ma elu mmadụ niile. Anyị ga-ejere obodo n'ala obodo. Anyị ga-adịkwanụ ka echi, maka na echi adị agwụ agwụ. Si na anyị ga-adị ka mmiri, maka na mmiri anaghị enwe ilo. Ebe ọ bụla anyị jelu, anyị anabata anyị otu mmadụ niile si anabata mmiri. Otu ahụ mmadụ niile si azụ ụkwụ n'aja ana, otu a ka ngọzi anyị niile ga na-esi abịa. Tata bụ afọ na Nkwọ na Eke. Si ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye si na ya ya adị, onye aha ya adị. Onye fụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, anyị si ọzọ nwụọ. Onye si na ngọzi anyị ya abịakwute anyị, anyị si na nke ọ ya fụ nke ya anya. Onye fụ anyị wee si na ọfụwa anya ka ihe o ji wee fụ anyị, ka ya ji wee fụ ochi. Anyị si ya bụrụ ọkụ ụzọ na kpuo anyanwụ kpuo ya isi, ana megide ya. Onye gwuola anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachaa ya nwụrụ. Ọfụ anyị gọlụ, si na ọfụ anyị gọlụ ya dịka anyị si wee gọọ ya. Tata bụ afọ, dị na Nkwọ, dị na Eke, dị na Orie, dị na Afịa nọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. My mission is actually to help ụmụ Igbo, inyere ụmụ Igbo aka to retrace back their roots. Ịgwa ụmụ Igbo nke bụ eziokwu na ọdịnala Igbo bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu, bụrụ ụzọ ọganiru, na onwere ife dị ka ife dị n'ala Igbo. Ịgwa ụmụ Igbo nke bụ eziokwu na mmụọ dị n'ala Igbo bụ nke anyị. Onye hapụ nke ya chọba nke onye ọzọ, ọ n'isi ka ọ nọ, ọ gbagharịcha, ọ na-echeta azụ na nke ya. Ya bụ ka ụmụ Igbo jisie ike na-achịta azụ n'ọdịnala. Ọdịnala na-ekwu okwu ya bụrụ ịgwọ ọgwụ. Ọdịnala na-ekwu okwu ya bụ ezigbote ọdịnala. Ntọala na-eji wee mara ụmụ Igbo, ntọala na-eji wee mara Igbo mgbe gburugburu bụ gịnị? Ịchọ iru ndị ichie anyị, na ịchọ iru ndị nna nna anyị ha, na ịchụ àjà. Ọ bụrụ ịgwọ ọgwụ. Onye ọbụla na-agwọ ọgwụ abụrụ ọdịnala ka ọ na-egbe, maka ọdịnala Igbo na-asọ ọgwụ nsọ, maka onye na-agwọ ọgwụ na-eme alụ. Ịghọtago? Ọ bụrụ maka àjà na ọgwụ ka m bịara ịkụzi taa, mana isiokwu nji maka ya wee bịa tata bụ ka esi ekpe ilu ọma n'ọdịnala Igbo. Ndewonu. Ka esi ekpe ilu ọma n'ọdịnala Igbo dị iche iche. Kedu ihe bụ ilu ọma? Na mbụ, gịnị bụ ilu ọma? Na nghọta nke m onwe m, ilu ọma bụ ịyọ mmụọ mgbaghalụ, ịyọ mmụọ mgbaghalụ na ize mmụọ iwe. Ize mmụọ iwe. In fact, in a simple tense or a simple sentence, ilu ọma bụ gịnị? Ize mmụọ iwe, ịyọ mmụọ biko. Ọnya bụ gịnị? Ilu ọma. Ayịyọ ka ọ bụ. Now, kedu ihe ga-eme na mmadụ ya eje kpee ilu ọma? Nke mbụ na mbụ, tupu ikpebe ilu ọma, ka ị wee malụ mmụọ ị na-ekpegala ilu ọma. Ka afọ ịbụ Okeke bụ ihe na-anaghị oke, iwe na-eji ekpere oke afọ ilu ọma. Tupu ikpebe ilu ọma, n'ife izi ya eme bụ gịnị? Ịgwagodo afa, ịmalụ ife dị n'ụzọ gị, ịmalụ mmụọ ekwesị ịchụkwa, ịmalụ ndị ya ekpere ilu ọma, ịmalụ ndị ya ayọ biko ma ọ bụ na ego adịghị. Maka na ọ dị mkpa na ịgba afa, ịmalụ ihe dị n'ụzọ gị, na ihe ebido as soon as you can lụba ọrụ dị n'ụzọ gị. Ana m ekwu ya na mbụ, si na mgbe ọbụla mmadụ gbara afa, asị gị na mmụọ dị ụta na-anaghị oke. O nwere ngozi gị mmụọ ahụ ji, o nwere ifeọma mmụọ ahụ chọrọ inye gị. Tutu is involve,
o nwere ngozi gị o ji, o nwere ife ọma chọrọ inye gị, ọ na o nwere ife ike na-abịa n'ụzọ gị ọ chọrọ ka o gbochie elu gị. Ọnyanwa ka eji asị mmadụ chukwa mmụọ dị ụta, aịda ka o meelu gị ihe ọma, ọ na o ji ife ọma gị, ọ na o nwere ife ike dị n'ụzọ gị ọ chọrọ ime gịnị ịkwachi. Na ọ bụ na ije gbasịa afa wee gwa gị si gị na for instance chi gị, ka m welu example bido na chi gị, ịnega anya nwere ife iji echukwa chi gị, ịnega anya onwere means ị ga-esi nweta ego na-abụrụ itinye onwe gị n'ife adịghị anya. Biko jee gote akwa ọkụkọ Igbo. Ka m na-ekwu okwu ya bụ maka ndị gbagoro afa, maka ọ bụ na ịbịa echi na my WhatsApp si m na ikpere ilu ọma na ọwa ọkụrụ and ị gbara afa mma tụfukwara gị ọnụ. M na-ekwu okwu ya bụ maka ndị gbara afa mara ife nọ n'ụzọ ya, mana eziokwu na ha enwere ego ha ji alụ ọrụ. Ọ bụ na ị nwere ego iji alụ ọrụ ya jee ikpe ilu ọma, hafa ya atụpụrụ gị ọnụ, maka na mmadụ ada gwọrọ mmụọ awụ. Mana ana m ekwu maka ndị adị broke, ndị a na-egoro anya n'aka nne ha n'anya n'aka ekpe ha, no means. Biko jee chọọrọ m akwa ọkụkọ Igbo, ọ bụrụkwa nke agrik. Jee chọọ mmanụ na unu, mix mmanụ ahụ na unu ofe ebe. Jee chọọ ọjị, preferably ọjị gbara 4. Then nwere ike ịgbata change 15 naira, 100 naira, 200, 20 naira, depending ka akpa gị ha. Ịpụta anyanwụ pụta, iwezi akwa ahụ n'anyanwụ wee kpọkuo chi gị, wee sị chi gị biko n'iwe niile ọ na-ewelu gị na ị na-asị ka ọ banye n'akwa na iji akwa na-eze ya iwe tata, ọ bụrụ na afọ isi ya tata bụ afọ ya, biko ya mepeelu gị ụzọ ka ị nwee ike ịchọta ego, fụ ego n'anya gị na-abụ ka ị nwee ike lụọ ọrụ dị n'ụzọ gị. Na ọ bụ ha na onye elu gị aka ifu ego n'ihi ebido fọrọ ya bụ chi gị wee chukwaba mmụọ dị n'ụzọ gị. Ị na-ekwucha ihe anwa iwe were mmanụ na salt mix together, ị na-ete n'akwa ahụ right round, ị na-asị ya na nnu na mmanụ anaghị ese okwu, na ụta ka gịnị ya dị, na nri ọbụla mmanụ ba na unu na-abịa, ị na-ekwu ya, ikwubi ya kwuchaa anya. Then iwe welu dị akwa, were ọjị, welu 15 naira gị ma chenji ịgbata wee gaba n'ụzọ gbara 3 ma ụzọ gbara 4. Ilute ebe ahụ ịpịawa ọjị anwa, ịpịawa akwa anwa, ị drop all the ọjị on the floor, wee tụpụrụ ya aja, were ego ahụ iji wee dosi ebe ahụ tọọ n'ọnaba. Ọ bụrụ na ị gbara afa ndị ichie ebe nna gị apụta na-enye gị nsogbu, mere m the same thing na ndị ichie. Ọ bụrụ na aja na be nna gị ma ikwu nne gị na-enye gị nsogbu, mere m the same thing. Ọ bụrụ na arụsị be nna gị na ma nke ikwu nne gị na-enye gị nsogbu, mere m the same thing. Ọ bụrụ na mmiri ihe ndị mmiri na-enye gị nsogbu, ọ pụtara n'afa gị na ndị mmiri na-enye gị nsogbu, biko mekwa the same thing ị mere na iji akwa wee mee na ndị chi gị, ọkụkwe ndị mmiri mere m the same thing. Mana nke a bụ na ihe ama n'eziokwu na mmadụ na mmụọ na ijiri ego. Ọ bụrụ na iji ego na-akpụrụ mmụọ brain, this ritual is not for you. Mana ọ bụrụ na ị ma na ijiri ego ime ihe a, and ọ bụrụ na ime ihe a ngwa ngwa ego bata gị aka, ịgbasịa mbọ ike wee lụọ onye bụ ọrụ dị n'ụzọ gị. Maka ọ bụrụ na ịlụsịa imesi ife a ego wee bịa, ikwechiri wee kpọchie si na after all ịmago the key, echi jee were akwa na ihe a wee mee ọzọ, you are deceiving yourself. Maka na ihe eme ya ọzọ ụfụ gị n'anya, ma na onwere ife na-eme ihe afọ anything. Ada wọrọ mmụọ awụ, mmụọ dị na abụrụ mmụọ ụka nna wọrọ awụ, ị na-aghọta. And biko ọ bụrụ na ịbụ mmadụ and ndị mmiri na-enye gị nsogbu, ịbụ nwoke ma na ịbụ nwaanyị mana ndị mmiri na-enye gị nsogbu, dibịa ọbụla si gị jee buru ngwongwo jebe na mmiri and ebube ibu mmiri, gbakwa ọsọ ijekwa kotere onwe gị uchu ọzọ. Ọ bụgodu na ị chọrọ ije kpee ile ọma ndị mmiri, dibia must accompany you or dibia must assist you, because ịlụba ọlụ mmiri for the first time. And ọ bụrụ na ịlụga ọlụ mmiri for the first time, ọlụ mmiri ga-aga, you are free to mee gịnị ịga na mmiri ga mee gịnị kpee ile ọma.
mana biko ọ bụ na ndị mmiri na-enye gị nsogbu and ịlụba ọlụ mmiri, ejekwana na mmiri n'aka gị si na ibu ngwongwo na-eje na mmiri ka ije ekpe ire ọma, kama yuzu akwa na nnu na mmanụ na ọjị na ego wee gbapụrụ ha aja n'ụzọ gbara ịtọ. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Sitekwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si wee kwuo na anyị na-agba afa miri emi na-enyere ụmụ Igbo aka ime gịnị ịchọpụta onye ha bụ, chọpụta their true identity, nyere ụmụ Igbo aka zi ha eziokwu. Ụzọ eziokwu bụ ụzọ ndị bụ gịnị, ụzọ ọdịnala. Biko ọ bụrụ na o nwere ihe nkụzi ị na-aghọtarọ ma na ịghọtarọ ihe nkụzi tata, o nwere ajụjụ ị chọrọ ịjụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, onye ịchọ ka agba alụ gị afa ma ọlụ ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ya gazienụ.